Udo ga-emerụ ise arọ ise Ibe ọma ga-emerụ ise Ube Eze Obi si na ọ bụ na mmesiere gị ọgwụ ibe ekele iweta ibe dị mma nọ mmadụ ka mma agụmkpo ọ bụ na o ruo oru gị ịrụrụ m Ube Eze Obi na ịrụ ọrụ m ụlọ na nwere ibe ị ga-enye m mma ajụ ajụ mmerụ gị ibe were ezi obi gị bịa na ọ dịọkwa n'izi mmadụ ịgwọsị ọgwụ ọ gwụrụ ya maka na ọ bụ na dibịa gwọsị ọgwụ ma ọ rere ere mkpọrọkọ ọnụ na-akarị eziokwu mana dibịa gwọsịzi ọgwụ ya bụ ọgwụ rere ere ndị nwe meri anaghị apụta jee kwuo nọọ onye mere ibe dị ụtọ etu na ebe ebe a na ọ bụ na nsị ka atọ nụọ kamera n'iru unu onye ọbụla etie ọ ka ịtara ya ọ ga-adịru na mma ibe ọma ga-emere unu mana ọ bụ na unu na-agwọ ọgwụ na-eje na be dibịa na-eme ọgwụ ekesiere unu ọgwụ unu pụkwa gwa na ndị mmadụ na ọgwụ ka unu jere ka eketa ego ọ bụrụ unu pụọ unu asị n'ọnụ ụka ka o mere ọ dịzie ka anyị bụ ndị na-eme ọgwụ anyị na-eme a na-elere ele if you know where you dey serve be proud of the God ọ ga-adịru na mma welite ebe inwe ọfụma welite isi ebe ọma ga-emerụ unu arọ kedu aba gị wetin be your name gọsụ ihe ọ ga-adịrị gị na mma ibe ọma ga-emere gị chee ka mbụ ụzọ were gị weta na ego ka mkpa etie m ya ọkụ arọ ibe ọma ga-emere gị ya oke were mmụọ ọdịnedebe ya were oke ezuzo ọ ga-adịrị gị na mma ihe ya makọ gị ibe ọma ga-emere gị arọ onye ọ na-anụkwu Igbo dogo wepụzi ebe ọ weta agụmkpo ibe ọma ga-emere gị udo ga-emere gị ebe ị wetara arụsị agụmkpo ọzọ ka ga-emere gị ebe ọ bụgo Thanksgiving ugboro ole ibe ọma ga-emere gị ọ ka ga-abụ nke dị Okay. Israel, ebe ọma ga-emere gị ise ọ ga-adịrị gị na mma ebe isi weta nke a ga-ejere ya ma atọ ọmụ bụ Eze Obi kwuru ya na nnukwu Igbo from where? Akwa Ibom. Israel Akwa Ibom, it shall be well with you. I should take bring this one, the one where you go chop. Like say voltage, I believe. That may ship to them down time.